Akwụkwọ nke Job isi nke 10. M ga-ebipụ mkpụrụ obi m ka ọ na-eme mkpesa maka onwe m, ma kwuo okwu n'obi ilu nke mkpụrụ obi m. M ga-asị ka m ghọta ihe mere iji na-ese okwu megide m. Chineke, amaala m ikpe, hapụ m ka m ghara ọdị na mma imegbu m. Ị chere na ọ dị mma ịhapụ ọrụ aka gị, ndụmọdụ nke ndị ajọ omume, na imere obodo amara inwere anya anụ ahụ ka ị na-ahụ? Ụbọchị gị ọ dị ka afọ mountain na m? Ị na-ahụ dịka mmadụ si ahụ n'ime ụbọchị mmehie m, ma ọ bụ oge afọ gị? Ị na-ajụ ma na-achọ mmehie m? Ị maara na m si n'aka gị pụọ? Aka gị o mere m ka m kpọọ gburugburu? Ị ga-ebibikwa m? Cheta, ọ bụghịkwa gị na ị mere ka m dị ka m na-arịọ? Ị ga-emekwa ka m dị ka àjà ọzọ. Ị kụghị m n'aka dịka mmiri ara ehi, ma mee ka m bụrụ ihe dịka chiz. Ị yikwasịwo m akpụkpọ anụ na anụ ahụ, jikọtakwa m n'ọkpụkpụ na akwara. Ị nyewo m ndụ na amara nleta gị. Echekwawokwa m mmụọ m. Ọ bụ ezie na ị zobewo m ihe ndị a n'obi gị. Amaara m na ọ dị otu a n'ebe ị nọ. Ọ bụrụ na emehiewo m, ị ga-ele m anya dịka ụlọ mkpọrọ maka ajọ omume m. Ọ bụrụ na emehiewo m, ahụhụ ga-adịrị m. Ọ bụrụ na emehiewo m, agaghị m ebuli isi m elu, ebe m jupụtara n'ọgbaghara, n'ihi na ahụrụ m nhụjuanya m maka mbawanye ụba. Chụpụ m dịka ọdụm, laghachi gosi onwe gị dịka di m. Ị na-eme ka ihe otiti gị dị ọhụrụ megide m. Ị na-emekwa ka iwe gị dịkwuo ukwuu megide m. Ụsụ ndị agha nke ahụhụ na-emegidekwa m. Gịnị mere i ji si n'afọ wepụta m? Ọ bụrụ na anwụọla, a sị na ọ dịghị anya ahụ m. Ma a sị na m bụ onye na-amaghị, mana esi n'afọ m kpọpụta m gaa n'ili. Ọ bụ na ụbọchị m adịghị ole ma ole ka ọ kwụsị ma pụọ n'ebe m nọ, ka m wee nweta nkasi obi. Tupu m apụọ, a ghara ịlaghachi ọzọ. Ọ bụ na ruo n'ala ọchịchịrị na onyinyo ọnwụ, n'ala ka m na-ekwu, ọchịchịrị dịka ọchịchịrị n'onwe ya, na onyinyo ọnwụ, ebe enweghị usoro, mana ihe dị ebe ahụ dịka ọchịchịrị.